nwaanyị ọma, enyi gị nwoke ọ di gị ada like ịlụ ọtụ like that ọkwa ya. Oke, ọ bụla onye ịlụ ọtụ ka ntịlị ya azụ ihe eji wee manụ ka ọ na ọbụla onye ịlụ ọtụ ka o nwere ihe ọzọ ọ na-ala. Bọsị ọbụla o nweta opportunity ka gị na ya na-abụla anya bụ ọtụ, dee ya ede. O bupụtara anụ amụ na-ala gị na-ala gị na-ala gị, just missionary ka ị ya anala ya, ọ na-ala gị na-ala gị na-ala gị na-ala gị na-ala gị onwere ana ka amụsi wee kwụpụ n'oyele, ịghọtago. Ana m ala ka iji aka ntịchi ya ma ọ kwụpụ. Mgbe ị na-eji aka ya etichi ya fụpụta aka fọ ya like this, mee mistake were gwu ihe n'ike nsị ya, gwu aka fọ ya n'ike nsị ya, that is na otele nsị ya, that is ọ dịka mistake. Ikwu ihe ozugbo o ya eme like this, o ya feel ya, igwu ihe dị ya. Ọ na-eme like this ozugbo isi hey baby sorry na ịmalụ ma ịghọtago. Ife njisi gị mee ife a bụ ka ị marụkwa ma ike nsị ọ ka dịskwa n'ọda. Ke ka mmadụ ya esi nwe nwaanyị ọ nala ala nwunye ya bụrụ telivishọn, na mis ọ na-ala n'ife ọzọ na ọ ka njisi cheki otele nsị ya ma ọ dịkwa n'ọda. Ọ bụrụ na ọ dịrọ n'ọda, ịma na o nwee ihe ọzọ ọ na-ala nwoke ibi ya. Yes, ihe nwe ọmarịcha nwaanyị n'ụlọ ịbati na-ekiri ekiri, ịbụ nwunye ya ọ bụ ife nkiri, that means ị na-ala nwoke. Nwaanyị ọma, mee ife a ka i wee nwudo di gị na-ada ekwe ala gị, di gị na-ada ekwe ala gị n'ime ụlọ. Mee ihe a ngwa gị ka i wee nwudie mana ọ na-ala nwoke, ka igwe ya si ya na ọ bụrụ ife ị bịara ebe eme.